So ndị ọgbọ na ụmụnne m, ọ bụrụ na isi anyị ọma mara na ịbụ onye Igbo, any part of anyị ọma isi ịbụ onye Igbo, anyị ncha bụ ofu, anyị ncha bụ ụmụnne. Ikwesịna ka ndị ilo na-aghọrị gị, ikwesịna ka ndị onye edisivu gị. Ha sị gị na isi ile ebinu, kedu ka ị ga-esisi ile ebinu ị nara aghọta asụsụ fa. Ha sụọ asụsụ ị da aghọta, ịsụa nke fa da aghọta, kedu ka ị ga-esi wee si ile ebinu? Ikwesịna ka ha disivu gị, ka ha ghọrịa gị. Anyị bụ ndị Igbo, anyị bara ụba, ọ bụ na anyị bịakọta ọnụ, ọ bụ na anyị bịakọta nwa ọnụ, because na sị na Igwe bụ ike. Ọ bụ na anyị bịakọta nwa ọnụ, anyị ga-enwe ike stand, nwee ike wee merie ndị ile anyị. Mana first anyị nidigodo ịbịakọta ọnụ. Ịgbazi n'ọsọ na asị gị na ịbụ onye Igbo, Igbo amaka. Ogodo m n'anya na obodo Naijiria, kedu obodo ị ga-asị nwekarịrị ugwu n'obodo Naijiria? Ọ ndị Igbo. Na Naijiria na-aga taa, ọ ndị Igbo. So asị gị na ịbụ onye Igbo, ị na-agba ọsọ, ka ị na-agbala ọsọ. Kedu ihe ị na-agbala ọsọ? Ị ga-adị proud na ịbụ onye Igbo. Anyị bụ ndị Igbo, anyị bụ ndị eji eje mba. Ịkwana ka ndị ilo kọwalụ gị onye ịbụ, ka ha gwa gị ebe isi. Ị ga-eje aka gị chọpụta ebe isi. Ndị anyị ọma bụ ndị Igbo, anyị ncha na-asụ ofu asụsụ, ofu nri ka anyị na-eri, ofu akwa, ofu kọlchọ. Ihe na anyị na-eme, anyị na-eti mmanwụ, anyị ncha ofu ife. O nwere ife dị iche. Anyị ncha na-akpọ Chukwu, mmiri, bịa, nnọọ. Fili na ofu asụsụ ka anyị na-asụ. Anyị bụ ụmụnne. Ọgọwon bụ ihe kewara anyị, kerisie anyị, kenye ụfọdụ na Benue, kenye ụfọdụ na Kogi, kenye ndị anyọma na South Delta. Ka ha wee ledusuo ndị Igbo, ka ha wee mee ka anyị pee mpe. Oyi ha mere ife a kwụsịna mana anyị nọ n'Igbo, anyị bịakọta ọnụ, anyị ga-achalenji ife a. So anyị bụ ụmụ Igbo ga-abịakọta ọnụ. Unu afụgo na Naijiria niile bụ ndị ire anyị. Ha chọrọ iji anya fụ ndị Igbo. Iwe ndị Igbo na-ewefa maka jealousy, envy. Iwe niile a is out of envy. Because o nwere ife ndị Igbo mefa, mana ọ jealousy. Gotago? So ka anyị bịakọta n'ọnụ, asị ụmụnne, ka anyị nwee ike wee were ofu onu wee na-aga, wee nwee ike wee merie ndị ilo anyị. Ọsọ ndị ilo anyị gbara okirikiri. Ọ naghị abịakọta ọnụ maka na Igwe bụ ike, anyị nwee ike wee merie ife. Ka ọ dịkwanụ, udo dịrị unu ụmụnne m.